We are about to hear the ordeal from the victim of Kidnappers' den, then you know that Nigeria is not a country but a damnable zoological republic according to our leader Mazi Nnamdi Kanu. At the end, we are going to hear the rage and brutal curse laid by the prophet of God, Reverend Father EBUBE MUONSO against Anambra Governor Media Erats. According to the book of Proverbs 17 verse 13, whoever rewards evil for good, evil will not depart from his house. Don't forget to follow and connect with us on TikTok, YouTube, Facebook, and Rumble to stay updated with all our latest content and be part of our growing community. Like, share, and subscribe so you never miss out. Stay blessed and see you next time. Na-agbazie ndị a mụwafụ n'okwu echenjigo ịdọndọbara na-agbasa gị ma ndị agha na-ebe ọgan asị bee ya saịda a na-ebe mmadụ ka ọ dị ndụ eziokwu nna atekwa m ya 10,300,000 si na akaụntụ kwụọ nyefe ego mana ọ bụrụ inye ego bụ isiokwu enwe ndị nyere ego egbukwalụ egbu fada nwakwuo almost 20-something million ewe bukata mmadụ ma ndị a na-enwe ewelu dị ebe a egbuo atụnye wụwa something na oyi 17th ọgụlụ oyi 18th 19th malụ mgbe ha na fada beta argument ebe ha na-ebe MUONSO bacha mba onwe ndị ya bụ ọbụla egwu atụba fafa asịghị na anyị nwere ike idiktekti ebe a achọrọ ha fe eme ha mara Anambra enwe dị sekuriti a na-eme onye isi fapụta sifada na ọ chọkwa na irelize mana ọ chọ igosi obe MUONSO na ya na ya bụrụ na fa na afia steady and the second gwakwuo ya that na n'ihe eji ugbu ya nkịtị bụ na maka anọ fada mana na ha chọzi igosie ihe akpọzi amara na ha nwee flagship akpọ ndị otu asị na ebe ọ bụ ndị kampụ ọbụla ihe mme asị je nweta obe MUONSO na ndụ efe ụmụ kelekele ụmụazị bụ egbe a ụmụ ihe ụmụazị na-eme na ha na-eme yahoo ọ bụkwa yahoo akwa kidnapping nke ụmụazị abazụ ịpụ ụmụazị etu a yahoo anụnwa yiri iPhone 13 na-eme I was there na-akpọ ma their girlfriends na anyị nọgide ha nọ 19th 20th 21 22 23 n'ọfịa ejero toilet eliro nne awụrụ arụ atara atọ amakwa m na mmadụ na-anọ mbọsị nọ n'ụlọ ọkụ mmadụ sị na ọ nọ 3 days ejere toilet once m sị na asị amara m na ihe a dị possible n'ọkwa na 25th si na-efozi 25th akpọpụta maka ọ ga-esi akpọpụta mmadụ asị gị ọya move ife na-ama tatatatata agba the person ndị mpụta echegidogo m ehiche ebe a si na-ehiche pụọ ada m ekwuzi maka business not pick of my business ada m ekwu maka my parents ada m ekwu and maka this boy nwee the Dubai estate ya na bed ma na a na-achọ bed since 1 month akpọbara call nothing nta wee na-adị ka ka esi egbu mmadụ nna ifu ka esi ele pass my brother ifu ka esi ele ihe a na one boy chi egbu ọsọ ebe onye ụmụ ụbọchị achịkọrọ anyị ọnụ njubi ọsọ ma ọ nọgo 20-something days de na onye ya na ya sobi ebe a na-agbagbu gị ịghọtago na ọnụ otu asị mpụta asị m na gị mana emechila anya ya sinsi ya asị m na gara asị da fada mụ na ya na-edi nọ ka anyị ekpekata gị ekpele ebe a ekpesikwa ọ dịkwa ka Chineke enweghị ihe ọ na-alụ ekpegidekwa ekpesikwa ebidokwa ya Chineke God and ada ekwu okwu so anyị megidezi asịkwa esolu njide ma ọsị ya jide ma gagide ha pụta n'iru nke fa ọfịa ka fa nọ ya ụbọchị anyị na anyị eti anyị na boot Venza n'ebe ọ bụla ebugide m with Venza mụ na fada na isi na moto a amepelu m buutu nlitu onye alụzi ya dị Venza na ba nchọghị ijikwa ka onye nwee Venza na nke bụ mbịa si ebe ewelu duo m ụlọ with Venza nsigodu ka m dị shọ ka ndị a nwekwa ike ha nwere nke ha ma ebulu pụwa n'ụzọ mụnye dị moto ọkụ ndị agba ọkụ n'ime moto ịghọtago so before ị na-ama anyị buruzie gagide n'ọfịa kwagide ọfịa na-anụ ma na ebe ị nọwa ọfịa kwagide district forest wagide onwezi ebe elu kwụsị anyị mepee but si m mmeki na fued na Venza ebulie na ma anwa gbazie egbefa gba tọn wa mechie but fada sị nke ọnya ka wee chọgide ụzọ ebe mgbe anyị ji lute ebe a na Paris ya dịka ebe afta 1 nke ụtụ
wee wagide ọfịa wee chọgide ụzọ wee fụzie ụzọ isi ya ka anyị gaba Ọka n'ọbe m ọsị m ka anyị gaba na Ụmụdịọka na parish ebe a ka anyị nọ ọbụ na obi MUONSO fa nọ na adoration ha mepụtara tell about us ndị mmadụ gbabụ ọsọ mgbe speed anyị ji kwubata de akpọpụtazi anyị n'ọta ebe a from there akpọgozi anyị n'ụwa wee na Caledon ọkwa maka ụnụ na-awụ ọfịa Anambra ọkwa ka nna gọọmenti ọbụla si ya na anọzime ma ya dịka biznes ọdịdara anọzime eji ike awa ọhịa because of ekpom inspection nsịgị nna ka m bịakwa and isi ka ịdị mmadụ egburu onye akpagidere ya agha mee nji saiz wee kwa isi iji skọpụ amagara ndị saiz amara ya zai ka mmepe factory ka ọ na-ekipu m bizi because ọ anwụ ya na-eme na ebe a na-eji awọ ya achọta ego nna sọrọ ka efukwa helo nna nwanne gị akpọgodo m nke a n'obodo oyibo mba wisdom afụgo the thing wee kpọọ na-etiso mkpu ọkwa mere ọya kpọ nsọ isi na ọmesi nke mmụọ na ọkwa dị m na mmadụ fụlụ nchọkwa Anambra makwa m na-etu aka ọ na congratulations for ndị haus ịma onwe haus memba ebulu n'Ọnịcha North Ọnịcha na enwefe akpọ m na-asị m na onwe ni klio gele ebe anyị jụ excursion nwezi mmadụ nwekwa klio asị m na gọvanọ kwu anọ m Ụmụore wezi na gọvanọ kwu na onwere ihe ọmụọ ya eme nwunye dị manụ tinye na fon ọ naghị ebe na-asị m biko na onwe anything mma agwa nwụfa mụọ ka ndị a akpọkpọ 20 million and ọ dị ka fa mụrụ nọ haus memba ịmara ụmụazị ya agụrụ akwụkwọ and ọkwa na akaụntụ ya ka a na-atụ ego your friend mama your friend nwụrụ anwụ oke mmadụ ewuo nke na your friend nke atani side ka afịa nke a dị short no house oke mba ya nọbụ ọ ma onye bike ọ your brother ịgbara mmanụ bụ mba ọ mpa ya nwụ papịa ọ na akaụntụ ọnya oke ọ na akaụntụ isi ka a na-atụrụ dị ego ka a na-atụ dị ego so ndị akụ 20 million ọ dịgafa mụrụ nọ mgbada gafa bụ mgbe fa ji mazi ya nọ mgbada fa akụchi ofe kwuozi anything till today and governor wee na speaker na Anambra bụ a joke mana speaker ya na gbogbo mgbe sị m na nsogbu dị ọ sị m na ịmanye nwere single track na Anambra na gọvanọ na-eche ndị si Abuja abịa trak ya ka amala ebe dị fada mana ebe anyị nwa nọ anyị nwere ọbụla Anambra notice ebe MUONSO kpọzie gọvanọ Enugu steeti agbara m na gọvanọ Enugu steeti a na-alụ ajọ ọrụ dị mana na-ada ekwu okwu dịmanụ wee bọdo ebe a wee trak ebe anyị nọ wee bụrụ na orum aka nnọkọta plen agba n'elu maka mmadụ ba n'ebe a na-eme ụdị ha bụ ihe ala said amụrụ m na ọ batakwugo Ọka ebe a plen ugbu a na-asị fada na-asị m na ihe adịkwa ka airport Ụmụeri nsị mana ebe anyị nọgbulu Urume ebe a wee agbakwa na ebulu anyị zuo ezo ịmara onwe ebe na ewere mmadụ tii na room mana nke a bụ na anyị nọ n'ime ọfịa a na-arụ ọnụ ya ka organization fa nwee ma cook nwee ndị na-esi nne maka egwu na-atụ m mmadụ eme-enye m poison isi Urume a ịpụta na achala na isi Urume a ịpụta achala si ịpụta ịgbara so ebe a airport anwụ ọ dị right then gọvanọ Imo Enugu steeti wee sị bịa ndị polisi Anambra ha bazie jee rescue anyị mmeze ndị elu gị dị 18 ma vidio kọba ndị polisi ndị Anambra wee sị na fa ama mbanwụ n'ọfịa na fa ada aba n'ọfịa ọkwa God's divine grace of God ifu ka esi egbu mmadụ ebe a ifu ka ndị a si egbu mmadụ ọkwa ndị amụdata ihe mefe atrak bụ nnukwu moto ịghọtago na-etu Anambra dị kịta ahụ mmadụ iderecha ofu ihe ọ ya agwụgwọlụ ọkwa sie na nna anyagharị nwa mmadụ si ọ ga-agba m na sie na m ọkụ nsị hapụkwa ndị eji nye jere onwe m I'm telling you ọkwa ihe m na-agbasakọ etu a na-agba ihe agbasịa ndechu ofu ngwongwo moto because anyị nwee buru onwere onye ma anyị ha na-aga ndị mgbe ha ji apụta operation bụ 7 o'clock so 7 till 8:30 and ha nwere kampụ dị iche iche ihe ha na-agba old road a bụ South Africa ka jee South Africa and ịma mma ịkwụsịnata ka igwe anything ebula ọya so ọ dị riski
from 7 o'clock till 8:30 or 9. In the morning? No, n'abalị. Okay. Ụzọ na-adị busy mgbe ụzọ ka ha na-ebu ndị mmadụ. So ọka mma na the best thing bụ 6 o'clock, 6:30 mmadụ abaa bịa. Ọ na-enwe ihe megide ka ifu oge n'abalị enwe ndidi ebe 11, 12 imuvu. Mgbe ha ma nọzi n'ụzọ. Eziokwu. Onye afụsịalụ m nke a. Chukweso, gị na-abụ na ego ka ọ kwụrụ. Fada nwa na mmegi ọ tụbazie egwu. Ọ ga-ezi bulu fada. Fada bụ Amerịka ka o si bata. Onye oju ụtụrụ. Ka o je gbatasịa fuel na blọk ndọs nyenwa na ihe dịbụ St. Kizito skuulu ndị Katọlik a. So ọ na-agbazi onye ya esi nri maka ụmụazị ka o wee mee ha welkọm si ya na ọkwa ndị fada dị moto tọnụa gbagota gbabazie egbe nyanwa ọ dị ya ka ọfim ya ọ dị ka ọ ghọtara na Anambra adịgo ndị ya na ya nọ gbafelụ ọsọ nyanwa ịmagonu ọbụ asọ n'anya ebulie wit motie ebulie wit Highlander anwa bụ motie mana my own anger bụ ihe niile a na-eme na Anambra steeti polisi adịghị eme anything. Director DSS wee sị m afa dịkwana willing to work nọ na ego adịrọ anyị getting me and na December abata na-enwe ndị SND na the whole Nigeria, the whole state na Nigeria. SND kwu ndị ya ala Anambra afa nọ 2 days ebe a gọvanọ kwuo na onwere ego fuel fa anachi ebe back. And in other states, now I will Enugu ije kene gọvanọ Enugu State, my brother. That man ade ekwu okwu mana ọ one ka idebele as no parrot no bụ prọfesọ. Na akụ na asụsụ oyibo na anwe ebe anyị batara na gọọmenti house na duplex, a full duplex dịka bụrụ telivishọn. Ihe niile na-eme n'Enugu steeti a na-afịa ede. The whole tracking, everything, ihe niile gbasara ya ebe a ka a gosi anyị na ebe anyị nọ n'ọfịa. Maka emegide sị ka ewelu air strike ebe MUONSO na-asị na-enwe ike gbagbuo ma ndị akafa dị ọcha ndị eji na ndị mmadụ anyị kenesi anyị ike Soludo wee jilu mmadụ na-egwu egwu na Anambra a na-egbu mmadụ ọkwa na njele ha nwee God's divine grace of God pụta ọkwa etu ilukwara na masoro. Those Soludo media rats and all that, evil will never depart from their families. Amen. Watch and see. I was giving declaration, and Holy Ghost, the message the Holy Ghost gave me about Anambra State, they're daily rubbish, but they will perish. They have attracted curse upon themselves and their children yet unborn. Those Soludo media rats and all that, evil will never depart from their families. Amen. Watch and see. Media rats in peanuts. Watch how all of them will start dying one after the other. And say, no, one by one. Those Soludo media rats and all that, evil will never depart from their families. Amen. Watch and see. If not for vision, even for the MUONSO could have been a dead man by now. Amen. Amen. Many people are showing concern. Father, it is time you start going with security men. They are showing concern. Even as of today, someone said, let me arrange. You know, people really love Father MUONSO so much. Even Lakrim, the Lakrim. Let me arrange one from Abuja. I say, no, I don't want that kind of thing. But I pray on daily basis. I'm always alert in the spirit. So, in the natural, Father MUONSO, even they go, yeah, I want to tell you information. Now, I say, bam. You are for the type of society in which we are. You see these, you are leaders, so-called leaders, they are vampires. Even Father MUONSO, I'm above them. Of course. Of course. Holy Ghost preparing me well. I don't fear faces at all. Obama chisi ananya litu we. Buhari achigo malitu we.
Jonathan achigo ya litue. Enwere ofu onye megere Chileze chi ala onye atilegwu a powerful inspiration. Ụfọdụ nwụkwa n'oche eze ha. Ọkwa Abacha nwụrụ n'oche eze ya. Onye ọbụla echi fara ụbọchị echi fara ụbọchị a ka enwu. Ife ye men etobala egwu is when the Spirit of God is no longer with you. Ka nwakwa unu ọ bụ na akwatuwe today ma na ọta aka Chineke dị na mmana. Amen. Amen. Yeah, many things are happening this period. Okay, my brother priest, I was speaking with the kidnappers. And they was on what if only I said, okay, don't worry, very soon we'll come after you. See a car, now the day we lose so unafuna mbode is in an apple. On apple. Ha. So I thought no empty threat. Kafara na apota hasia gwakwe MUONSO na ina abia. Ka Ezekiel na ona eme. Rubbish. Isi na nka na apota. Insecurity kalia. MUONSO ekusizi makana MUONSO bi ife na ekwu ife afọ. Ife ụbọchị on 31st night I was giving message here. Yeah. Man then I wasn't with any obukwa ife anwa kam chọrọ ikwu nu. Okwa declaration kan na-enye. I was giving declaration. And Holy Ghost, the message the Holy Ghost gave me about Anambra State. And the message was moving. He said, I'm even the Huifang. I'm at the knock and I can say, oh, even in Akampucha. Yokusiziana Eva Bavanisi on your filu no Nakoragua, on Abarolaro, media rats in Donenye P not. They're daily rubbish. But they will perish. They have attracted curse upon themselves and their children yet unborn. Ha. Onwa onya oma ya be baka inkwa ike na free when nke ya be baka itokere onwa ndemo na ha ya alulu a. Nne ira na enya news before water. Watch how all of them will start dying one after the other. And say no, one by one. Ama me fan or if MUONSO na-ekwu or no brezioku ono kata etu anu a na-enwero security important na enwere security. Now somebody will hire you to defend his face when people are dying on daily basis and they are writing rubbish telling the people that there is security, that they also is politicizing insecurity. Which kind of politics? My own party is the party of the Holy Spirit. That is where I belong. How? Rubbish. Now that evil you are defending will never depart from your life. Those Soludo media rats and all that, evil will never depart from their families. Amen. Watch and see. Even the Utebo, Mbose Tialaketa, Ufrebo Monsane Kaya Bakute. On daily basis, on when Babona or kidnap one mother, boy, you be Sobona, Umudioka. Anebe, Mokatazi, Eva, Kalia, at times in wake if from Madu 10. Kidnapping. In a state, federal government, they will take good security food. Yeah, when the voice of prophets are in coma, what do you expect? Evil will continue to multiply. Virgin Maria Nyaranyaka. Ekele Chukwu kene Chukwu n'isi unu. Onye na-agwa asịnya onwero my best onwero even chọ n'ụwa adọrọ asị ma na-enye m. Of course. Onwe de nsi na even nsi na nchọ moto keta una ma bute moto keta. Pow. Of course. Why will I go there to mess on nke bụ nke na-agụ ike? Oh, never go. This man, I don't know what is the problem. No one will refer you me able to say near mirror.
My own, yes. Go poruchi de kaka. Ayakara bushi babakara bushi. Yes. Ekene nchuku maka amara di etua. O inyem ki imagine ikpuchie mono. Monso watazia udi okwa. Imoko na onwe ife monso yabo. Ozi monso yabo ozi mo oboda menyere ya otigbuem. I will bear the consequence. Aye. Oh. Oboda yasago. But God will protect you. Amen. I pray that Almighty God will prosper you. Amen. Aja nacho, aja for is for you. Because many people are being suppressed and intimidated today. Because they don't have wherewithal to fight the opponent. Chineke ya gosi ina konobana ha Jesus. Amen. Inugo. Tachikwa sobe Chineke na n'ulo dị ya. After suffering there must be a banquet. Ụfọdụ ka na analog ha, igota na analog maka na inwere ige fight nya bụ case. Ana analog mu chukwu oke ha. God forbid. When a leader cannot protect the lives of his people, that person has failed. Amen. Amen. So full sobumu na ndu kenwebo orombe etilisi even moto ndi bela adoration. Even jepota nuogo kakataka is because of what I have to defend your interest. Achode me ma onye sonye na bolo they get involved. Ụfọdụ ndị uke na bido na onye igwelu n'ọdụ ife na-apụpa n'ọnụ bụ chai ọka ebe monsa si eme ọ ka nsi eme itie nwa m ife itiwasịa ivere vehicle ụmụ chukwu ji wee bịa adoration ebe monsa spiritual director mbịa nchekọba aka na-efe yi mmiri nsọ ọ bụ eziokwu ịpụgoro ụzọ pịa aka ọkpọ even mmemme bụ gịnị ịkụpụ nke a lọ trọza ọkpọ eset ya. Ten for Jesus. Ten for Jesus. Yes. N'iwu bụ na ego niile a ya eme gịnị moto niile etiwasị ego ya apụta ọ esi mmọnwụ ya nọgide na nga. A na-ebu mmụọ na-atụkpuru ihe moto bulu na-agbago eyi tesi afa kwa mmọnwụ ụsasịa na Chineke gozie ndị uke n'aha Jizọs. Amen. Ka emesịrị nke a udo anamegoro udo. Those Soludo media rats and all that evil will never depart from their families. Amen. Watch and see. I was giving declaration and Holy Ghost, the message the Holy Ghost gave me about Anambra State. They're daily rubbish. But they will perish. They have attracted curse upon themselves and their children yet unborn. Those Soludo media rats and all that evil will never depart from their families. Amen. Watch and see. Onye filu no nya ka ọ na-agwa ọ na-abarọlarụ media rats ndị ọ na-enye peanuts. Watch how all of them will start dying one after the other. And say, no, one by one. Those Soludo media rats and all that evil will never depart from their families. Amen. Watch and see. Since here, Agwamonu, honor bona megene, honor bona sofongwe. If by one subune may expect a government and support, you are wasting your time. Every government in anywhere care. Inwe kuzi resources aye ju we chofa o mwabo bo father na wetane assist all security nka akpom dikoro one DSS Anambra sabo yabo. I've already told you on money and ngwanu on obona kwakwa ogogo o ammunition obona onye nwe mmanya wenye mo ayeji amme yakuni iru ayin ncha ya yi we ba na eba nwa. Yes, let me go and rescue my brother priest. Since the government cannot rescue him, okay, Father, don't worry. If a man, you know, in a situation they lack fund, I will move. I will mobilize the people.
send the Kwame how you mobilize the fund 1 million. Security Anambra. Father, don't worry. You know, we are going to get the associate and constituent. No. Can't get associate and constituent. So, the kidnapper then went associate and constituent. If you know where is, and I check behind nature. Abraham is. Tell me the type of government you are now for people. They are not checking on one daily basis. And they are silent. Father, we know how many days in Imofia. Now, these people, they are not even clever. Because from time to time, phone number Father na they on. From time to time. If you mean no puna ha mana no ngoro security obona ya be ba no ngoro nde ya be attack ifa. Obulunde they are afraid. They will not call how will you phone na again atufu ha make call a change SIM card. Oge nke will obia no what be tied on na you kidnap on the phone to get even I sogide get ba sogide even Anambra State in Ejeba outside the state rescue people mandeji na Kogi mandeji na Enugu. Now can you really get the track is in the machine age track is in the kidnappers na fan child de beni.